Augustine Chike Oji. No, we don't make one of them. Augustine Chike Oji. One way I'm not good. My second daughter, I'm not good Oji. I get in and I'm out where. Why make all the possible? What do you got the possible? And with God, there's nothing impossible. So I will go with the man. My Lord will bring me here from my childhood till now. What you can change? You can be black. I can be black. Me in the more in the new that consulting. The opening consult only in positive answer. In the administration with him every time. And we never fails. And I be the Bundu Muenum. And when I'm Murubayo near Murubayo. So, you need an Bundu Murubai, Madame Moyana, Moyana, and Chabundu. So, all on the call 1 night and be below mine. You don't know who you're the make up I don't mind that. She people could. And actually, on a man, all money and a child. And can I marry a woman? Because my children and do to especially in the age grade. She don't know age. We got people make an no problem. No money banner, no money banner, no money banner. Do Ozamonini so, madly, especially. And this is I have to make regret of the other. Now, Jesus Christ, Augustine Chike Oji, or many one of the way. I'm Mary Felicia Oji. I Bundi Osan. I'm a boy. Who was it that I'm especially for this my family? In the sense that God has opened a new door for us. My second daughter is getting married today. She's entering into a new family, a family of Omogama. So she's getting to marry a Christian. So thanking God for the day like this. Praying God Almighty will grant them successful married life. Bless them and everything as He has blessed King Solomon. Grant them wisdom. Grant them peace. Grant them the fruit of the womb.
they will be fruitful and they will grow old together, happy to the glory of God. They will train their children and their children will train them. That's my prayer for them. And I have to cite the book of Tobit. Tobit says, he who finds a wife finds a good thing. That Tobias is married to Sarah, not because of loss, but because it is good for a man to have a companion. Yes, I'm fully aware that Christian decided to marry Clara not because he's lustful over her, but he feels he's a man enough to get married, to look for a life partner, a helper, and a helpmate. Go through this process of union. Make up their own family. I'm thanking God Almighty, asking Him to preserve them. Then all the people that are coming for this education, that the good Lord will guide them, strengthen them, come peacefully to their possessions or different homes safely. I pray also for the prayers that the Lord Almighty bless them also. And for you people who are doing this blessful job, the Lord Almighty will see you through whatever you do. I have so many things to say, but we finalize everything. Glory to Almighty. God praise. My name is Mrs. Mary Felicia, the wife to Mr. Augustine Chikoji. We are from anyị na-ekene ya ka ihe ọma o mere nwaanyị onye nke a ka o mekwere onye ọzọ n'aha Jizọs. Chineke ga-enye anyị na di ya ogologo ndụ n'ala isi, ka nye ha ọmụmụ nwoke, nye ha ọmụmụ nwaanyị, ọfụfụ na mbata ha ngozi ngozi, ọ ga n'afọ ọfụfụ na mbata ha, nyekwa ha ka ji wee ụzọ nwa, ihe ọbụla akọ na ha akọ ekpe ha ga-eji mgbe ọbụla n'aha Jizọs. Ndị ikwu na ibe niile, ndị enyi, ndị ọyị niile niile, ọ ga-adịrị onye ọbụla na mma. Ọkpa ha ji bịa, ọkpa ha ga-ejikwa n'aha Jizọs. Ìyàwó mi, oh ìyàwó mi, ìyàwó mi, oh ìyàwó mi. I give my all to you, ìyàwó mi. Everything for you, ìyàwó mi. I give my all to you, ìyàwó mi. Everything for you, oh ìyàwó mi. God bless the day I found you, ìyàwó mi. Too proud to say I love you, ìyàwó mi. Baby mo biakene, arapuna mo. All the promises that we shared, echezo mwananamua. Sugar mo golibe, if I dig on manua. Baby rinu dono, oh ìyàwó mi, ìyàwó mi, oh ìyàwó mi. I give my all to you, ìyàwó mi.
I'm Mrs. Oke, Jane Oke. Anyị nọ ebe anyị nọ na bụ ebe nne ji m si. Ebe a ka esi nta nne onye mụrụ di m. So onye a na-eme ihe papịa nne di m taa. Anyị na-agba anyị na-enwe aṅụrị na Chineke mere nwaada anyị ya ebe di ya. Agbamụkwụ aṅụrị nke agbamụkwụ ka anyị na-ege. Ekpere m na ukwu agbamume nwe bụ na ọ ga-adịrị ha na mma. Chineke ga-enye ha ndụ ogologo, nye ha ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị. Ha ga-abụ ndị agọziri agọzi n'ọpụpụ ha, bụrụ ndị agọziri agọzi n'ụlọ ha ga-amụ ụmụ dọọ ndụ zọọ ụmụ ha, and ụmụ ha ga na-achịkwa zụkwa ha ga-aka nkarịa ihe ụmụ ha nwetara. Chineke ga-agọzi ha, gọzie alụmdi na nwunye ha n'aha Jizọs. Ekpere m bụ dịka onye ọbụla siri dị ebe a na-aṅụrị, Chineke ga-edukwara onye ọbụla nakwa n'udo, ọṅụ, ihe ọma mere ebe a ga-emekwara onye ọbụla nke jiri ọṅụ bịa ebe a. Ihe ọma ahụ ga-esikwara onye ahụ na ọ ga-emezikwa n'isi onye ọbụla bịara ebe a. Ka bụ ekpere m n'aha Jizọs. Ekpere m n'isi ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na Chineke ga-eme ka ha chọtakwa nwunye nke aka. Ụmụ agbọghọbịa ga-achọtakwa ndị bụ di nke aka. N'otu ụbọchị dịka anyị na-aṅụrị otu a ga-abịakwa ṅụrịa ha ọṅụ otu ahụ n'ebe ha nọ n'aha Jizọs. Na mbụ Mrs. Oke, Jane, Janet Oke. Ọ ga-abụ onye ibido onye tere mma. Biko anyị na-asị ibi na obere oge na anyị na-achọ ibido. Onye ndị si Lagos dị ebe a, onye ndị si obodo oyibo, onye ndị si ebe dị iche iche. Anyị na-asị Igbo na anyị na-ebido mgbe oge atụghị anya. Na-ekelekwa ọbụmụnụ nọ, anyị na-asị na ụmụ bịa n'ikem n'ikem. Ọ ga-abalị onye pụtara onye nta. Ihe ọ bụla ị nọ fụtawakwa na anyị na-egbu ị na-echafu na-echafu. Unu na-ahụta ka ụzambụ ji bụrụ ọkacha ibe n'Owere niile. Mana mgbe unu zoro m aka ihe ọ ya adịghị ịnọ ihe jikọsi unu na ụzambụ ọkacha ibe na ụzambụ eji ama ụzambụ obodo anyị bịa obi ezuo ike. So ndị ọga anyị bịa anyị ndị anyị bịa mbe ha bịa anyị na-eke ọsọpụ anyị dozie ya eyikata Owere agba ọsọ agụ nwoke. Unu na Rosis na Ozama suru adawa iji anya uhu snow Chinansi na ị na-asha asha. So ụfọdụ n'ime unu eyi ugwe sweta bịa. Unu ya need kwe sweta. So na ọ bụ na ịchọ ka igbu na ịtafeta na-eme ya taa maka oyi ịba mmadụ anya nwekwe hospital. So ndị anyị dara ibe ya anyị chekwa unu ahụhụ unu anyị eme ka anyị dụole eme na wele ewu ma ị n'ọgbụ na wele ọgbụ ma ị na-ewu ka ofu ihe ahụ. So nke izizi bụ unu akwụkwọ na nshu na snow na-ada n'ụzam. And ị na-anya na adị hụ na ụzam nọ n'etiti esi na-asị ya kwuo dị ha anya isi. Ụzam nọ n'etiti and ha nọ n'etiti. Ugwu n'ahụ Israel nọ n'ebe ugwu gbara ha kirikiri okirikiri asịnụ maka ndị adịghị emetara abụ na agwahụ ka Israel dị. Ma ị gaghị ihe esi bata ụzọ ma ị yataghị mmiri na-enyewu 5,000. Mmiri ahụ ihe ha yata terekee ya isi ụzọ ahụ yata ụmụ agamụrụ isi ụzọ ahụ yata mmiri ndị ụmụ onwe Item Bridge isi ụzọ ahụ yata ate nkọrọ ndị ụzọ ọzọ ịtọ n'isi ka mgbanwe ha mmiri ahụ nwa ụzọ isi batawo. Happiness,
biko ndị ọga anyị unu nọ na-ekirizi ka ihe nke ọraisi ha abịakwakwa unu n'aka ihe unu na-abịazi bụ ha anabatakwa unu bịanụ gosi Fada Celeste biko unu na-ehe ya biko anyị na-asị unu a na-ekele ebubo unu Jesus, Edema, onye nwe Edema, Eze Jesus, Edema, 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 Jesus, Edema, onye nwe Edema, Eze bube Edema, mụrụ ndụ Edema, Jesus, Edema, onye nwe Edema, Eze bube Edema. Ọ bụ n'aha Jizọs, ọ bụ n'ike na ọbara Jizọs. Ya mere eze Onyenwe anyị na Chineke mpa nke ime n'igwe, anyị ji obi aṅụrị wee gbakọta n'ebe anụ n'ụbọchị nke taata maka njem ịfụnanya nke itinye n'ime nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị. Na-arịọ amara gị n'ụzọ pụrụ iche dịka MCC wee kwuo na onye buru chi ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ. Anyị na-asị ka ị bịa buru ụzọ beela anyị azụ n'aha Jizọs. N'oziọma Matthew chapter 18 from verse 19 gbadaba, ị na-asị anyị na ebe ọbụla mmadụ ịbụọ maọbụ ịtọ gbakọtara na gị onwe gị na ịnọnyere ha, ihe ọbụla ha ji okwe wee yọọ gị na ị ga-emezuru ha. Anyị ji okwe wee na-ayọ gị ngọzi n'isi anyị na-ebu ndị gbakọtara ọnụ ebe a n'aha Jizọs. N'ụzọ pụrụ iche ka anyị na-ahanye ụmụ oru gị ndị nke a na-ejikọ ọnụ n'ọkwa alụmdi na nwunye n'ụbọchị taata. Wee na-ayọ ka ị bịa jiri ịfụnanya ahụ iji wee na-ekekọrị na nwunye ọnụ wee jikọọ ha ọnụ n'aha Jizọs. Yọọ onyinye ọmụmụ n'isi ha, ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị, ngọzi akụ na ụba, ogologo ndụ na ahụ isi ike. A na-ayọkwazị ka i were ngọzi dị iche iche iji wee na-agọzi ndị n'ọkwa alụmdi na nwunye wee gọzie ha. Mekwazi anyị bụ ndị enyi na ndị ikwu na ibe ndị gbakọrọ ọnụ ebe a, mee ka anyị site na ngọzi nke ị ga-enye ụmụ oru gị ndị a nwetakwazị ngọzi n'ọnọdụ anyị dị iche iche.
na-ekwu ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị na-ebe a ndị na-achọ di na biko nyere ha di, ndị na-achọ nwaanyị nye ha ezigbo nwunye na biko meenụ ka mgbe anyị na-eweta mmemme n'ụbọchị nke taata n'isi njedebe ka o tetara afa gị maka ọdịmma nke anyị bụ mmadụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Father, emana asị na oche dike go ọhụụ dịka onye ya ndị mmụọ direct dịka anyị na hand is over to chairman of the occasion onye anyị opening remark. Biko eji m aha Chineke wee na-ekele ọhaneze bịara mmemme taata. Ana m asị na ekpere Fada kpere anyị ọ bụ ndị bekee ha sị na ihe ọ bụ the comprehensive o zuru anyị ahụ n'ụzọ niile ọbụla. Mana tupu anyị ebido m na-akpọpụta Ogbuefi Nzama Sinkoji ka o nwee ike ịnabatagodo ndị bịara ebe anyị, anabata ha ọfụma, anyị agbapụzi anyị ọsọ mana anyị ụlọ onye ọbụla nwee ndidi. Ọ dị ka anyị ebido n'oge mana anyị nọkwa be anyị. O keresia ndị mmadụ anyị ebidozia mere ihe anyị bịara. Ogbuefi ngwa. Otito na Jesu eji m ohere a wee na-ekele famili ndị ọchị, wee na-ekele ndị ọgọ niile na ndị ọbụla bịara ebe a maka mmemme alụmdi na nwunye nke anyị na-eme n'ụbọchị taa. Wee na-asị ya gazielu mmadụ niile bịara ebe a n'aha Jizọs. Ogbuefi Nzama akwụ iji tụọ ya Ogbuefi wee ka ọ bụ nye m Ogbuefi ka m were dọkwa ụmụnne m. Ọ ya adịrị na mma, ọ ya adịrị na mma, ọ ya adịrị na mma. Nọ biko amsi enweghị ihe emere anyị ihe eme emume ọjị anaghị akpachapụ anya. Ama m na ihe emewe ọnwa ebe ị nwere doubt ịkpọ somebody, you understand? Ihe ebido inye nna mụrụ nwa ọjị, inye ke nna mụrụ ikorobịa na-abịa anụ nwaanyị ọjị, inye ya move fast, move fast. Na-abịa nso, na-abịa were ọsọ ọsọ nye Fada anyị ọjị. Abụọ bụ chairman ya were ọjị na ọdị amịha m. Good. N'ime anyị a na-akpachapụla emume ọjị anya, ime mistake ọ ya bụ na ya kọwe. Onye kele n'igwe na onye niile dị n'aka ya, anyị na-akpọkụ iji bụrụ onye isi oche n'ọnọdụ a. Ọ bụ jikọrọ ndị ahụ ụlọ, anyị na-arịọ biko bịa gọzie ha, gọzie ebumnuche ha, nye ha nwoke na nwaanyị onye ha nwere ike ezu, nye ihe ha ga-ejuzu ha ka ha zụchaa aka ụmụ zụọ ha. Nye ndị niile gbasara ha ma tụrata ndị mmadụ ha na-enwetakwu ngọzi na-esi n'aka ha bụrụ mmadụ. Chineke nye ha akụ na ụba, nye ha akwụkwọ na ka ha jide ya aka n'ihe niile ha na-eme. Meela anyị kara aka ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Biko ka ọ mere aka na ọ dịla izi. Ọ dịla izi omenyi Ogbuefi omenyi abata oyiwe. Biko. Gwa anyị n'ihe anyị na-eme n'ụbọchị nke dịka anụnụ nwaanyị na di na nwunye, a ga-amụ nwa n'udo, zụọ ya, ha zụchaa ya, ụmụ ha zụkwa anụ ha. Ọzọ onye ọbụla anyị ha wee nọrọ ebe a mgbe anyị ga-ana, onye ọbụla ga-ahapụ ebe a naruo ebe ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ihe niile ga-aset anyị ekpegbu ekpere ọjị kpezuo. Fada kpere anyị ekpere, nna m nwa nwaanyị kpee ekpere fọrọ ndị ọgọ. Ihe dịrị anyị bụ ike ọjị a niile. Biko ọjị ọbụla dị mmadụ n'aka we want to believe na awagwo, mana bufutebụ aka ekereke na ọjị a niile ka ọjị gara ahụ ụgbọala a na-ebupụtara anyị ndị biko
Biko anyị chọrọ ịhụ ndị savis ndị na-asa ahụ ihe ebe a hapụtawa mmemme ebidogo so anyị eke n'ụlọ eke biko anyị na-ebukwa enyi onye gara ịnụta nwaanyị ya kwụrụ ọtọ ebe ọbụla ọ nọ. Nna m na onye bịara ịnụta nwaanyị kwụrụ ọtọ ebe ọbụla ọ nọ. Ọ kwụrụ ọtọ kene anyị anyị amala onye ọ bụ. Kene anyị ịgwa anyị ahawo. Dịrị Jesu. Ọnwa abụọ ijiri nke abụọ itoolu. Onye nnukwu owe. Aha m bụ Injinia Anthony Kapo. Abụ onye nnukwu Owerri. Ala akụdokwa aka ebe ọ sịrị aha bụ Injinia Anthony Kapo onye nnukwu Owerri. Ana akwụkwọ na aka hia. Ọ na-aka hia na ọ dịrị ife. Ndị bayi na aka. Anyị siwo nnọọ. Nnọọ. Nnọọ ihe a na-eme. Ọ bụ isi eme ya. Biko. Na-afụwa ihe niile a na dịkịta enyi dị ọmọchite. Biko gwa anyị aha wụ. Ma jide mic. Gwa anyị aha. Osobi Jesu. Afa m bụ Mary Felicia Ọjị. Ọmụ abụ Mama Clara Ọjị. Osobi Jesu. Kụọ n'aka na ọ dịrị ize. Mana ewekwe na-enye ihe otu bụrụ dijital na-ewe na-enye na lee mic MC na ọ bụ MC. Na lee mic. Isi ndị ha nwajewu ihe ụgbọ ijekwe mpa onye dara ịnụta mmanwụ ikwe n'aka unu na-ejewe o nwere ya na-akpọ oche a ozi nke m egwu dị romantic traditional biko na-akụkwa na aka na ọ dị ije na-agụ egwu maka na o nwere ka a dị ole eme ndị gara ịnụta ga-ejebipụta onye nke ha ndị ọ gara ịnụta nwa ejebipụta onye nke ha aja agbahụta aka akụ ihe na-ata ya
Ayakaba na enu hokwa do ayakaba yigo do plant fi alo na ayakaba. I did it. I don't need help. Don't follow me get into it. I had to put 50,000. You know I don't follow me get into I've got them. Oh, wait, I told you. Ya be ku odo sto. Achapụ anya na amachu ego atụ ebe a enwere ya n'ebe a ghọta na ọjị na nwunye na-eme mmemme sọsọ ego enwere ike ịtụtụ ike babụrụ na nne kwụchatara a na-abụ ego ndị neziri atụtụọla ya ego ide anya n'isi keeki a na unu etuwe ya ugo nke nwaanyị iji gosi gị na onye a na-alụ dị ebube abụghị na oge praịmarị skuul na onye a na-alụ bụ master holder n'ụlọ ọjị ọ nọ dijital na-edede ka esi kwado keeki si m na o bukwu nsọ ọsọ polina ị na-eke eke anyị hụgodu na ekike kwesịrị ike na ọ bụ na ọ na-ekele keeki a ị na-aka oyi n'olu enwe gold iji gosi gị na onye a na-alụ alụ bụ gold ka ọ na-ekele ọ dịrị ndị na-akọ ọ na-akọ ọsịsọ ọsịsọ ka a na-alụ ọ graduate ka a na nwa ọma ọsịsọ ka a na-alụ ine ya ịhụ na ọ dị sharp ị na-eke eke anya godo ịhụ na white na-egosi peace and clean neatness ọ dị very clean and neat ndị anyị ekele m anyị ekele na isi biko ndị isi ndị obodo nne ọkwụrụ mana ọrụ nwaanyị bụ ịsọpọtụ nwoke na-edekwe na anya ihe kịta ka ebidozi na mmemme aja maka ihe ga-akọrọ ihe si ụda let's spell Jesus. Give me J. Give me E. Give me S. Give me U. Give me S. Jesus. Jesus.
Thank you.
Let's
onye a na-anụ anya nọzi na ọgbọghọ ọgbọ ebe bụ mgbapụtara onye a na-anụ oge nwaanyị pụtara oke mkpu anyị na-ekwu ilu onye kwere ihe ọ na-eme Yeah.
So, oh, Madam, you have to do this gift. I know when you present, when I say one day, I want to Jesus Christ. Hey, ini apa ya? Usahamu ni betul kau yang mana ya doa. Apa orang present dia ada kan impact. Hey, kita bersih nasi jamu nampak. Eti mo hewa meke no ni abuna. Abu meke no go ebuntu mulu. Dole fala yi butaka. Meke no chemo ni. Tufu abawo ko beri be butaka. Meke no yi ni kuni be dole butaka. Asin no ya ni be no Jesus. Adai wa ni Jesus. Abu wake mawa mujo no. Anyị na-ekpere ekpere ya akwa ka ewewe ma a na-akwụkwọ na nna ozugbo ụzụ akwa n'ụlọ nna ọ ga-adịrị ya mfe ha mechiri ọbụla achọta ozi ihe ana ọ ga-adịrị ya mma ihe nwere igwe eji ekwu ekwu mfe onye na-enye ụzọ ndụ gị ihe bepekwa dịka ebe ebe na Chineke ebe nwoke anyị kere ụsa ọ na-ekele ụmụ kelee n'ọbụla wọ́n fẹ́ràn ọ̀rọ̀ ìbẹ̀rẹ̀ ẹgbẹ́rẹ́ rẹ̀ ní ẹgbẹ́rẹ́ màálù màálù ọ̀rọ̀ ìbẹ̀rẹ̀ sọ̀rọ̀ káyọ̀ ní ẹgbẹ́ pàtó ọ̀kẹ́ tí ó fún ẹgbẹ́ kò dìbò bíkọ́ bíkọ́ Jésù Kristi ndị na-ahịa ekele m ụlọ eji aha ndị otu ọrụ niile ụlọ dị adị ha na ndị bọọdụ wee na-ekele unu ndị niile dị ahụ ebe a wee na-asị na ndị niile bịa ga-abịa n'ugbo ndị ji ụkwụ ga-abụ ego ebu ala moto wee mee wee na-ekele ndị anyị ọdọ ha na ha nyekwara anya anya ọbụla ha nyere anya iri ewu taa n'ụdị ọbụla wee na-asị ebe ha si wepụ ihe ha nyere ọha na eze na Chineke ga-emeziri ya mmetụ bụ mmetụ n'aha Jizọs. Otu oge ahụ na anyị ga-ekpe ekpere mmechi mana mmechi abụghị anyị mkpesị ekpere mmechi anyị amaba na anyị kpesị ekpere mmechi ndị si ebe tere aka amaba ndị nke chọrọ ịnọ ọnọrọ gbara elu ihe na-arụ mmanya na ihe a ga-eri na ihe a ga-arụ ha dị ebe a ebe ọrụ ha abụọ bụ oburu ụzọ ndị ọbịa anyị dọpụrụ n'ikem na ikem so dịka unu ga-ekiri ka ha kpere ekpere ụmụ nwaanyị mechie isi ha ụmụ nwoke wepụ okwu n'isi ka anyị kelee Chineke maka nke o mere anyị na nke ọ ga-eme anyị ọzọ nke bụ Jesu n'afọ nna ha ezie nwaanyị na Chineke papa dị nsọ nna anyị na-ekele gị mgbe anyị bidoro ọgbakọ anyị kpọkọrọ gị ịgbanata n'ike n'obodo bịa zaa anyị wee mee ka ihe niile mere ebe a ka ọ garuo ntụziaka gị gaa n'udo anyị na-ekele gị anyị na-asị gị na nkịta anyị na-ekele agbasa anyị anaghị apụrụ ihu gị na ka anyị chenji ọnọdụ megharịa ọnọdụ wee na-asị gị biko bịa dugara anyị be anyị dị iche iche n'okwu na okwu mee ka ndị ga-anọkwu ebe a ka ha na onye mma na ọnya udo na-enweghị nsogbu ọbụla anyị gbanye isi ụmụaka na-abụọ jikọrọ ọrụ taa na njikọ nke ha jikọrọ taa bụ nke omenala anyị na-asị ka Chineke gọzie ha ka o mezuo ihe ebumnuche eji onye ahụ nwaanyị onye ha nwoke onye ha nwaanyị nye ha ndị nwere ọgụgụ isi ndị ga-abụ abịasị abụ ọdịnihu ha so onye ndị na-achị obodo anyị na-arịọ ihe ndị a niile sị na Kristi nwana anyị ka Chineke na-ahụpụrụ ihe niile gọzie unu gọzikwa ihe niile na ebe a
n'afọ nna na nwa na nwa nsọ